All right, ladies and gentlemen, at this time we have some poetry. Special poetry. So please help us welcome, put your hands together and welcome Iko Moke to come and present poetry. Iko. Ladies and gentlemen, put your hands together and hands together. Some years ago, I started writing poems in Igbo. About 20 years after writing poems, especially in English. And I found the experience very exhilarating. Mainly because it provided me the opportunity to do something unique in my world from Igbo. I also started to read the poems in English. And in a short while, I wrote about 30 poems in Igbo and then translated them into English. So what I'm going to share with you today is one of the poems titled Igbo Naku. And then in English it's titled Igbo is Calling. Igbo Naku. Well, it's a clerical call by Igbo, which asks to convey to all of you, whether you have people following you, wherever you come from. And I would like you to just listen attentively while from the poem. Igbo Naku. I will say Igbo Naku. Obi dị nke n'ime ọka, okwu m eruta n'ụlọ, okwu eruola m ala, ọ nọ n'obi pụta, okwu atọghị n'ụzọ ije, ọ gara nkụlọta, ọ gara ubi lọta, ọ gara mmiri lọta. Igbo na-akụ okwu. Igbo na-akpọ Igbo bụ Igbo. Igbo Ikenga, Igbo ọfọ n'ogwu, Igbo adị ajọ, Igbo mụjuru mmiri ara afọ, Igbo na-akụ okwu.
anyị ga-anụ okwu Igbo hapụ eze anyị ga-anụ okwu Igbo ma anyị azaghị Igbo na-akpọ oku anyị mara ebe mmiri si bara anyị n'opi ụgbọghọrọ ka anyị mara ihe mere mmiri a ruru eru ka ji na-ama anyị ka anyị mara ihe anyị ga-eme ka ọ kwụsị ịma anyị Igbo na-akpọ oku ka anyị tụgharịa uche maka mbido anyị adịghị ọgwụgwụ ka anyị tụgharịa uche maka ụwa ndị Igbo ka anyị tụgharịa uche maka ala ndị nna nna anyị Igbo